The by can breaking news na nwatakịrị ahụ si jee Zion mgbe ha pụtago na wee kwuo okwu because na Skibo ejelala nke maka na ọ natago Skibo ha ekwere na wee jee na nke osisi biko si waghara ya na mmadụ dị ikere nyakwuo ihe ahụ okwu no temptation maka na that even that na onwere idea na bụ evangelist EBUKA bi akpọpụta ya wee si biko si meeli ebere maka because na onye gwara ya bụ na gwara ya because of kebe tarnish the image of Skibo because Ndi Igbo si gbaghara ya and na no feeling na Skibo ya hapụkwana ya ka agụ gbuo ya so na ihe o mere na ọmara ụma wee mee ya and biko na-ayọkwa na ọha na eze Ndị Igbo si biko ndị ọbụla nyebuli aka mbụ ha meeli ya ebele maka na ọmara ụma wee kwu so Igbo sika were ohere wee gosikwa ụmụ ụwa ihe na-aga n'efere mbụ maka emesi ma enwekwa ụkọ update so adị unu na-enekwa the video ya afọ the girl ebe ọ sikwa na ana ayọ ndị kozisi gbaghara ya ngwanụnụ ene video anụ one of my friends when I'm here because I went here I can withdraw you. And doesn't know. So yes, a mango and the one a skibby could you lego manga go and one. Oh, one of my aunts so my son over to Japan one and skibbo because rescue my own grandmother by my uncle. Because mother by Manko na Skibo Kuchirego, I want to pay a Kaiwari and Manko and Skibo Caesarego. I mother Mother Sigiku. Mother Sigiku, or take the na or the Gamoa Wuskibo Gakuch as a moe queric agro gubon here. Ebemdia, Madame Mini Bumugo. Biaporunu by God's grace with the help of people legal now. Tigeba or the Gamma get quick aguru gubogi. Ji mekwa ya like this oga were 50 years ago fuga. Yes. E were 100 years ago fuga. Ma bezeti ya minimum 10k. Ana kuchi ego ono na account ego go ono na account m. Ego gi ono na account m miracle. Ihe nji na-eme this live video na biko enwere ofu anụ ọhịa no amam Chicago. Ono na America for how many years? Amamo ya jiri n'ọnụ ya gwa ndị America ebulalu ya akufuo ya nga. Kuge na mreziri miracle 100 million ma nara 80% of the money. This is why I'm doing this live video. Now my anger now mgbe gara Zion, why not tell Evangelist EBUKA be said me make a honso. That is my anger. Because many people was there. Because I don't know, Mom, no, I have like a mob of them. I'm coming and give for Mammy, but I mean, I'm coming and give water. Now I need fiery news. Now what can Martin with power? He cannot do it. Him got well again. You walk where I come with by grace, a party again. Like awesome next time, because next time we'll get a month was named and the over that point a program. So my no, that's not we like that's not and the man on social media, no way, not no go man. So y'all can a program because I can program and the program change. I got so the man so much no one will not that's not I didn't speechless because I'm never go who am I? But they will go up them. When that stress, not about them that day, and to Muamazipa me and give. Kono Ndi Igbo gewe monto skibala jimbo membo ji. Oh, for some of you who know kwa media unu eburi ya n'ishi.
agwala m unu before ma ndị ara ma ndị Ishi dị mma nọ na this Facebook ọwụ naanị n'ụzọ ka anyị na-ahụ ndị ara ha na-agagharị they don't open Facebook. Una afere wale Ebuka Obi cannot do, Ebuka Obi cannot do it. Una don't hear from the girl mouth. Say she dey speechless. Cause my anger was this same eye I could ga Calabar, this same eye I could ga Richa na Aba niile. Akpọpụta gị gị nwee grace, akpọpụta gị kọwa na need help. When you have money in your account. That's my own anger. Na ebuwele ya kekpọrọ onwe ya njaka no Chicago for how many years? Na alo. I may when them free but them raisere gi 100 getting njaka si m raisere gi 100 million na me jide 80%. Na account ya na awụkwa na account m daddy. Mommy na awụkwa na account m ndị ụwa na-aga na-asị na m kwuchiri ego oge echi njakasị m ji na ereziri ya 100 million na m akụche 80% of 100 million m ka nọrọ Nigeria. To tarnish our image. Na mata ya ase eze akụ na ọ chọga nọmba ya ka ya Ebuka Obi na-adị na mma na achọrọ ya nọmba mere akụ ka ọ bịa ime owe ọnụ ha ala nnọọ nke akpọrọ ahụ evangelist Ebuka Obi ahụ afụwa ya zezezezeze. Nna m bịa Aba bịa nga bịa ime ịdị mma na live video lekwe ya tag ya nọ Matthias ịhụ ekwebi ikwu ịchọbi iji ọnụ gị kwuo ihe Ebuka Obi mere gị imepela ịsọ ọwa omenala bụ ndụ eziokwu. Focus on your own. Hapụ nwoke ibe gị. Focus on your own. Focus on that gịnị Akụzion. I don't help this kind of people. Akụzion vutuo harawa onye o mere amarana ihe acha ihe ha fabricate ha kwabara this girl mee. She don't talk say ihe agwa akwabara ya mee. But it's well. Enwe much. Unu ka ga-ahụkwa ya n'ọcha. You can that person or that miracle, that person is to this kind of thing. If they are making their bully game. That person, all the market, that woman. I'm telling you. I think you may avoid the name of Auntie Ngozi. Mama, condition and no, that's the condition. I'm buying another fidelity. Like I never go so man say like basket when you're 10,000 years I'm not mommy and I'm saying I'm considering when though was it that's not how could she go now considering when that woman you will see me a copy so again and when you do but again to now eh Kota ni shi image ndị akpọlitere gị na ala apete. Even the mmadụ sigo n'ukwu ikwesịrị ibu. Ị ga-asị onye a na hapụ ya na-ema ndị gị na-asọ na adị eme otu ahụ. Gị bịabịakwu ngwa na ugbu a na ofesi asị to the whole world. But ọ bụzi ihe anyị na-ekwu. Nwunye vutuo. Kraịst bịara n'ụwa rụọ ọrụ ebube ndị a. Kraịst nọrọ karịa nke a. Mana akwara mmiri mee ihe niile. Aka asịrị ya. Mana ome ya ka ọ kwụsị ime ihe ọma n'ụwa. Kraịst ka na-agakwa ndị so onwe gị ekpuchere agbara ya ntu kpuo ya okpogbu bọtọ harawa orubenu half ihe mere Kraịst half one ndị mmadụ niile na-agbara gị aka ebe ihe na-eme m ga na post ama aga to the comments na-anụ comments ndị mmadụ so harawa ọkwadị so onye o mere amara hara na onye o mere amara butuo mmụọ gị maka ihe na-eme enwere ebe echi na-emere gị ibe ebe wee na-awefe oke ịma ihe eji ya na-emere gị o nwere ihe ndị anyị na-eme anyị efe ile na ya na-anata ụgwọ ya o nwere ndị na-akwụ anyị ụgwọ ya ọwụ onye ahụ anyị mere na-akwụ anyị ụgwọ ndị mmadụ na-agbara ịga ihe ntị ihe na-eme na onye kpọrọ gị ahụ ọjọọ na-agwụkwọ onye ndị ahụ na-achọ ịta na ishi ya imeji okoko nọ Chicago nọ US
na-aga achọrọ ihe ọ ga-arụ ahụbe m ga-asọ ọ lọtara Naijiria ha n'ọnwụ ndị awụ ma mpa gị ndị ka dị mpa gị ahụ okenye ọrụ ga-ewe ịkpọ skibo lekwa ihe ba sie ihe ndị chọrọ ịzụ onwe m isi ihe asị na ya ego ugwu ugbu a na ị gaghị akọlide ị ga-enyeli the details ihe niile dịzi ọnụ ugbu ihe niile na anyị nwa na-akpata ego na-arụ ọrụ nke anyị na-ahazi ihe ara onye o mere ama ya vudu Miracle. Bara kwuo ezinụlọ gbara kwuo ụlọ anọ n'ime gbara kwuo ụzọ ọbụla ma ndị nke a kwuru ma ndị onye ụzọ ya si wee mee ya ụzọ onye gbara ya ọ bụrụ onye ahụ gị nwa na ifu ya ga amụ ya mụ na onwe mfụ na ya mmadụ na-esi n'aka mmadụ ezubete ihe onye wee kwuo onye wee mee ma okwu dara etu ọzọ ịkpọwa ebe ebe a kịta bịa kwuo ọ bụ okwusi ya ekwughị ihe dị etu ya meghị ihe dị etu apọtụ gị nwa gajụọ nke Jehova na-emere gị skido ịmaghị nke ọ ga-emekwara gị n'ihu ịmaghị so eji amakwa m na-esi gị anịla ekele ihe na ngwa kabarụ share video ka onye ọzọ wee na-afọtapụ ya English echara ya ịdrọpa kọmentị gị na comment section ka ọ dị n'ọzọ ndị be anyị